Ụmụ akwụkwọ na ọha na eze ndị ọma na-ege m ntị, ndewonu. Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị tata. Aha m bụ Odoziakụ Ndị Igwe Eucharia C. Esi m na St. Charles College, Ọnịcha. Ihe ọmụmụ anyị nke ụbọchị tata bụ asụsụ Igbo. Isiokwu anyị bụ omenala, ngalaba nke agụmagụ. Mbunuche nkụzi. Nke a bụ ihe a tụrụ anya ụmụ akwụkwọ ga-amụta na njedebe ihe ọmụmụ a. Nke mbụ, ha ga-enwe ike ịkọwa ihe bụ agụmagụ. Nke abụọ, ịkọwa ụzọ agụmagụ abụọ enwere. Nke atọ, ịkọwa ngalaba agụmagụ atọ enwere n'asụsụ Igbo. Nke anọ, ịkọwa opekampe uru atọ agụmagụ ọdịnala bara. Nke ise, ịkọwa ihe bụ akụkọ ifo. Nke isii, ikwu opekampe uru atọ akụkọ ifo bara. Nkọwa isiokwu. Isiokwu anyị bụ agụmagụ, nke ndị bekee kpọrọ literature. Agụmagụ bụ ihe mmadụ sitere n'ichemi echiche ime wee chepụta ma jiri asụsụ nka depụta ma ọ bụ kwupụta ya n'ụdị akụkọ, egwuregwu ma ọ bụ abụ. Eji agụmagụ ezipụta ihe dị iche iche gbasara ndụ nakwa ụwa anyị nọ n'ime ya. Ihe nke a pụtara bụ na ọ ga-enwerịrị onye chepụtara agụmagụ ma depụta ma ọ bụ kwupụta ya ka ndị ọzọ gụọ ya ma ọ bụ nụrụ ya. Njirimara agụmagụ. O nwere ọtụtụ ihe eji mara agụmagụ. Nke mbụ, ọ ga-enwerịrị onye chepụtara ya, kọọ ya ma ọ bụ dee ya. Ọ bụ ezie na amaghị onye ma ọ bụ ndị chepụtara nke ọdịnala, mana nke a egosighị na ọ bụghị mmadụ chepụtara ya. Nke abụọ, agụmagụ ga-enwerịrị asụsụ nka ma ọ bụ asụsụ pụrụ iche eji dee ya. Ihe nke a pụtara bụ na ihe ọbụla mmadụ dere ma ọ bụ ihe ọbụla mmadụ kwuru nke o ji uche ya chepụta n'onwe ya ga-enwerịrị asụsụ nka. Nke atọ, agụmagụ anaghị anwụ anwụ kama ọ na-adị ọkpụ tọrọkpụ. Ọ na-abụ nwa nwa tote otokwulu. Kedu ihe nke a pụtara? Ọ bụrụ na nna anyị kọọrọ anyị ya, anyị mụtakwa ụmụ anyị akọrọ ha, ụmụ anyị mụtakwa ụmụ nke ha akọrọ ha ya, ọ dịrị na-aga. Nke anọ, agụmagụ ọdịnala malitere oge ndị gboo malitere. Ọ bụ eziokwu na edeghị agụmagụ ọdịnala ede n'oge gboo, ma n'oge ugbu a achịkọbala agụmagụ ọdịnala ụfọdụ ma detuo ha n'akwụkwọ. Ihe mere na edeghị ede n'oge gboo bụ na ndị gboo amaghị ede nke ha ji amara agụ, ma n'oge ugbu a anyị ma ede marụkwa na-agụ. Ụfọdụ n'ime akwụkwọ ndị achịkọbara akụkọ ifo n'ime ha nakwa ndị dere ha bụ ndị a. Lee ha. Nke mbụ, Nza na Obu. Onye dere ya bụ Maazị F.C. Ọgbalụ. Nke abụọ, Ọkamgba. Nke onye dere ya bụ Maazị J.O. Iruaga na Chi. Nke atọ, Ụwa ka mma na-arọ. Nke onye dere ya bụ Maazị Ụzọma Nwadike. Nke anọ, Ọmarinze. Nke onye dere ya bụ Maazị Nọluo Emenanjọ. Nke ise, Mbediọgụ. Nke onye dere ya bụ F.C. Ọgbalụ. Nke isii, Ụwa dị egwu. Nke onye dere ya bụ Maazị Ndụbọdị Ben Obodo. Nke asaa, Chioma. Nke onye dere ya bụ Maazị S.C. Oruchalụ wee dere gabazịa. Ugbu a anyị ga-eleba anya n'ụdị agụmagụ enwegara. Anyị nwere ụdị agụmagụ abụọ. Lee ha. Nke mbụ, agụmagụ ọdịnala, nke ndị bekee kpọrọ oral literature. Nke abụọ, agụmagụ ugbu a, nke ndị bekee kpọrọ modern literature. Ugbu a anyị ga-eleba anya na ngalaba agụmagụ ọdịnala enwere. Anyị nwere ngalaba agụmagụ atọ. Lee ha. Nke mbụ, akụkọ ifo. Nke abụọ, abụ. Nke atọ, ejije. Ma n'ihi oge, anyị ga-eleba anya n'akụkọ ifo maka ihe ọgụgụ ọmụmụ nke ụbọchị tata. Gịnị bụ akụkọ ifo?
Akụkọ ifo ka ndị bekee kpọọ folktale. Nkọwa ya: akụkọ ifo bụ otu n'ime ngalaba agụmagụ ọdịnala atọ e nwere na agụmagụ, nke ndị Igbo si na ya were na-akụziri onwe ha ihe ma na-emekwa onwe ha obi ụtọ. Ọ bụ naanị n'ọnụ ka a na-akọ akụkọ ifo n'oge gboo, n'ihi na ha amaghị ede, ha amaghị agụ. Akụkọ ifo enweghị onye nwe ya. Ọ malitekwara oge elu bụ ala ọsa, ya bụ oge ezi dị n'ukwu ụkwa site n'aka ndị gboo. Ọ bụkwa akụkọ miri emi ndị Igbo chịkọbara iji wee na-enye onwe ha nkụzi ma na-akọwakwa ihe gbasara ndụ anyị dị, ụwa anyị nọ n'ime ya, ekere eke dịgasị iche iche, ya bụ ihe ndị Chukwu kegasịrị. Anyị jikwa ya enye onwe anyị ndụmọdụ, ejikwa ya akụzi ihe ndị mmadụ na-amụta, ejikwa ya adọ aka na ntị, ejikwa ya akụzi inye ugwu na nsọpụrụ wee dịrị gabazie. Ndị Igbo ji anụmanụ dị iche iche were na-akọ akụkọ ifo iji maatụ mbediogu, agụ, egbe, nkịta, ewu, ehi, ngwere, oke wee dịrị gabazie. Ugbu a anyị ga-eleba anya n'uru agụmagụ ọdịnala bara. Nke mbụ, agụmagụ ọdịnala na-enye obi aṅụrị. Nke a gosiri na onye ọbụla na-egere akụmakụ ọdịnala na-enwe obi ụtọ. Nke abụọ, esi na agụmagụ ọdịnala amata maka obodo ma ọ bụ agbụrụ dịgasị iche n'iche dị n'ime ụwa. Nke atọ, agụmagụ ọdịnala na-egosi omenala na njirimara agbụrụ ma ọ bụ obodo dịgasị iche iche. Nke anọ, agụmagụ ọdịnala na-echekwaba omenala ka ọ ghara ịnwụ anwụ. Kedu ihe nke a pụtara? Akụkọ ndị nne na nna anyị na-akọrọ anyị n'oge abalị ma anyị risịa nri abalị, anyị na-amụta ọtụtụ omenala na ya. Anyị esikwa otu ahụ ha si kọrọ anyị kọrọ ụmụ anyị akọkwala ụmụ ha, ọ dịrị na-aga. Nke ise, akụkọ ifo ọbụla ga-enwerịrị ihe mmụta dị n'ime ya wee dịrịzie gaba. Ugbu a anyị ga-eleba anya na njirimara akụkọ ifo. Ọ dị ọtụtụ ihe eji mara akụkọ ifo. Nke mbụ, a na-enwe oge pụrụ iche eji akọ ya. Ọ na-abụkarị n'oge abalị, tụmadị oge ọnwa na-eti ma ericha nri abalị ka eji akọ akụkọ ifo. Nke abụọ, abịa n'akụkọ ifo, ụmụ mmụọ ma ndị mmadụ ma ukwu osisi na-akpa ike na-emekọrịta ihe ọnụ. Anyị ga-afụ ebe mmadụ jelu ịnụta ndị mmụọ, maọbụ ebe ndị mmadụ ji ebe mmụọ enye ya ihe na ihe ndị ọzọ dị otu ahụ. Nke atọ, akụkọ ifo enweghị onye ọ na-ahọ. Nke a gosiri ma okenye ma ụmụntakịrị na-akọ akụkọ ifo. Nke anọ, akụkọ ifo na-enwe usoro mmalite na mmechi. Mmalite akụkọ ifo na-awụkarị ifo chakpi, ndị ngelaza wọọ, maọbụ ọkọ akụkọ asị chakpi, ndị ngelaza wọọ, maọbụ ọkọ akụkọ asị o nwere akụkọ m ga-akọrọ ụnụ, ndị ngere kwuo sị kọọrọ anyị ka ọ dị anyị mma ka anyị gee ntị nụrụ ihe ị na-akọ. Abịa na mmechi ya, a na-ekwu akọsịara m maọbụ chakpi wọọ. Nke ise, akụkọ ifo ọbụla ga-enwerịrị ihe mmụta dị na ya. Nke isii, ọ na-abụkarị akụkọ arọrọ arọ. Nke a pụtara na akụkọ ifo na-abụkarị ihe emeghị eme maọbụ ihe enweghị ike ime eme. Ugbu a anyị ga-eleba anya n'uru akụkọ ifo na-abara anyị. Nke mbụ, akụkọ ifo na-enye anyị obi ụtọ. Nke abụọ, akụkọ ifo na-eweta mmekọrịta n'etiti mmadụ na ibe ya. Kedu ka nke a si eme? Ọ bụrụ na onye na-akọ akụkọ na ndị na-egere egelu adịbụghị na mma, mgbe onye ọkọ akụkọ kọchara akụkọ, ndị ngere nwe onye ihe gbasara onye kọrọ akụkọ na-ewe iwe, ọ ga-ebidozi nwebe mmasị n'ebe ọkọ akụkọ nọ. Nke atọ, eji akụkọ ifo anọrị oke. Nke a pụtara na oge onwe ihe ndị ụmụaka na-eme ma ndị okenye na-eme, a na-anọkọ ọnụ na-akọ akụkọ ifo. Nke anọ, esi n'akụkọ ifo amụta ezi akparamagwa. N'agbanyeghị na ụfọdụ ụmụaka na-ahapụ ịmụta ezigbo ihe mụrụ nke ajọ ihe tinye na akparamagwa ha, ma nke a jọgburu onwe ya. Nke ise, akụkọ ifo na-akụziri anyị omenala na ọdịbendị. Nke isii, akụkọ ifo na-eme ka anyị mata mmalite ọtụtụ ihe dị n'ime ụwa. Iji maatụ, ihe mere ọkụ ji wee dị, etu ọnwụ si malite, ihe mere mmadụ ji enwe ọgịrịma azụ wee dịrịzie gaba. Nke asaa, akụkọ ifo na-ewepụ ihere n'ihu onye na-akọ ya oge ncha. Nke asatọ, akụkọ ifo na-enyere anyị aka ịma ka esi ahazi akụkọ.
Nke itoolu, eji akụkọ ifo amata ka amamihe na nghọta onye na-aka ya ha. Ugbu a, anyị ga-akọ otu akụkọ ifo kpọmkwem iji mee ka unu ghọta ihe bụ akụkọ ifo nke ọma. O nwere otu akụkọ m ga-akọrọ unu. Ndị ngere aza sị, kọọrọ anyị ka anyị gee ntị nụrụ ihe ị na-akọ. Akụkọ ahụ maka mbe na ehi. O nwere otu oge ahụ, oge wee rue, ọgọ nwaanyị mbe wee nwụọ. Mbe wee na-achọ onye ga-eduje ya akwamọgọ. O wee jekwuru ụmụ anụmanụ niile yọọ ha. O nweghị otu anụmanụ kwe na ọ ga-eduje mbe akwamọgọ. Maka gịnị? Mbe dị aghụghọ nke ukwuu. Emesịa, ehi wee wepụta onwe ya kweta iduga mbe akwamọgọ. Ka ehi dugara mbe akwamọgọ n'ụbọchị akara aka. Oge ha rutere ebe ahụ, e wee megide ihe niile. Oge iri nri wee ruo, e wee bupụta nri dị iche iche. Mbe wee cheketa ihe ọ ga-eme, wee zipụ ehi si anya jee weta ngaji, n'agbanyeghị na ngaji dị n'ihe butere ha. Oge ehi jere iweta ngaji, mbe wee ribe ihe niile ahụ ebukọtara ha, risie nri niile, taa anụ niile ebutere, ụdị anụ dị iche iche, takpọọ ha ncha niile, ṅụọ mmanya dị iche iche ebutere ha naanị ya n'ihi anya ukwu. Oge efi wetaziri ngaji wee pụtazie, wee fụ na ihe niile ebutere ha na mbe erisigo ya, ike wee gwụ ya. Ihe mbe mere ọsị ya, ehi ọyị m, bịa ka anyị lawa. Ehi na-esi anya ọ maghị ihe ọ ga-eme. O wee soro mbe wee laba. Oge ha na-ala, wee pụta n'ụzọ ebe mmiri dịchi n'ụzọ ha ga-agafe wee naba. Mbe wee sị ya, ehi bịa ka anyị ṅụọ mmiri. Oge ehi bịara ka ọ ṅụọ mmiri, mbe wee sị ya, segha ọnụ ya. Ehi mere nke a wee sagha ọnụ ya. Mbe wee na-akwa ya mmiri, na-akwanye ya n'ọnụ, wee kwanyegide ya mmiri n'ọnụ, kwojuo ehi afọ, nke na mmiri si ehi n'ike wee na-apụsịsị. Mbe wee cheketa ihe ọ ga-eme, ọ maghị. O wee were aka fọchie ike ehi. Ha wee laba. Oge ha lalụrụ n'ụlọ, onye fụ ehi, ọ sị na ehi riri nri nke ukwuu ebe ha jere. Ehi a na-anwụ n'ime obi ya n'ihi aghụghọ mbe ghọsara ya. Mgbe ehi kọziere ụmụ anụmanụ ndị ọzọ otu ha si jee akwamọgọ, ike wee gwụ ha. Ihe a wee wute ha nke ukwuu. Ihe o mere, ha wee ncha niile wee dapụ n'ọchị, wee chibe ehi ọchị, maka na ehi yọrọ ha ncha niile duga ya akwamọgọ. Mana ha ma na mbe dị aghụghọ nke ukwuu, wee jụ iduga ya akwamọgọ. Ehi wee kachie ntị wee duga ya. Kịta o ji na ntị ya hụ ihe ọkụ na-eme ntị oke. Ebe a ka akụkọ m kwụsịrị. Chakpii wọọ! Ndewonu. Nchịkọta. Na mmechi ihe nkụzi nke ụbọchị tata, agụmagụ bụ ihe mmadụ ji iche na echiche ime wee chepụta, were asụsụ nka kwupụta ma ọ bụ depụta ya. Ebe agụmagụ bụ agụmagụ ọdịnala bụ agụmagụ ndị ahụ edeghị n'akwụkwọ, nke si n'aka nna nna anyị ha wee lute anyị aka, nke a na-akọkarị n'oge abalị tụmadị oge ọnwa na-eti. Ugbu a, ụmụ akwụkwọ na-ege m ntị, were na ihe omume unu ga-edere m. Nke mbụ, dee ihe atọ ị mụtara n'akụkọ ifo a m kọrọ. Nke abụọ, kọwaa ihe bụ agụmagụ. Nke atọ, depụta ụzọ abụọ ekewara agụmagụ. Nke anọ, depụta ngala agụmagụ ọdịnala atọ. Nke ise, dee uru anọ agụmagụ ọdịnala bara. Nke isii, dee njirimara akụkọ ifo atọ ị maara. Ugbu a, na akara ị ga-eji nweta m na ikuku nke WhatsApp 08063811192. Werekwa ya ọzọ, 08063811192. Ndewonu. Ka ọ dị ụbọchị ọzọ.